mmadụ ga-eji ego were ego gị your own money sit down on it were na-ekosago okwu n'ụka na Nigeria. Ịghọta the kind of intimidation and oppression nọ na Nigeria, that is, ị ga na-ekene onye dịka Verydarkman. Do you understand me? Why are some of you aghọtara ife nji support this guy a na-akpọ Verydarkman? Because of things m fụrụ ọ na-asọ. Do you understand me? Mmadụ na mmadụ mee business like this our brother kịta na ohepụ kịta na recover 650 million. Nwanne ya nwoke onye Igbo ibie nọdụla ana for 3 years without minding na the man nọ na room, without minding na the man enwe family, without minding na the man that is onwere ife ọ ga-eji ego wee na-asọ ọnọdụ that money ana na-egosi ya na ọka nwe gịnị connection na Nigeria. Ọma ndị polisi, ọma ndị amị, ọma lawyer, ọma kọtụma. Ife a na-agwa gị mana na n'ala Igbo anyị, ọ na-ala Igbo anyị ka ọ ga-abịa ịpụta efu ebe mmadụ na-asị gị na ọ ga-ejide oji ego gị kosa gị okwu n'ụka because ọ ma that na ị nwere onye ga-ekwulu gị, ọ ma that na ị marọ mmadụ, ọ ma that na ị nwere that connection. Some of them ga-oppress gị to the extent itself na ị nwere ike ịtụnye ndụ gị na mmadụ ji gị ụgwọ. He has swallowed the money. Sometimes i buru your own case bata police station n'afa onye gị na ya na-abụ nwere okwu fa shy ba away from that okwu ahụ. Nwere ike before you know it okwu ahụ ada mmiri, onweghị ife a ga-ekpechata ya because of na ịbata station mention n'afọ ya. Mana n'Igbo anyị ka ọ ga-abụ sometime na-afụ ebe mmadụ na-asị gị na ịmakwa onye ọ bụ, na ọ bụ aka ekpuchi ọnwa na nke katangura, na ọ bụ agwọ na-atụ mbe nke Enugu Ezike, na ọma polisi mara kọtụma n'enu your own money a na-intimidate gị na oppress gị because ị nwere onye ga-ekwuru gị. That is why somebody like me ga-abụ mfu onye dịka Verydarkman that is ana m ekene onye dịka ya because ụdị ya kịta adịrị ịbụ na Nigeria. Without Verydarkman ọ dị ka ọnwa aha kịta a na-ekwu okwu ya ọ ga-emegharịbadị arụ ịkwụdisa our brother bụ Ifeanyị ụgwọ ahụ. Ndị Igbo si na ọ ya bụ eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu nkụ onye agha ada iwu na nke na-asụsụ weta mbazụ ji. Ịghọtago? Ọ bụrụ na mbụbọbe ka a na-akpanya bụ ịnyịnya, onye kpatara iji gba nkịtị, ya kpatara iji were asị why the guy eji wee buru dị okwu bujere Verydarkman. Do you understand? So ọ bụrụ gị ka o mere. Ịghọtago? E nwere a lot of intimidation and suppression and oppression na ana Nigeria, especially ndị anụnwa dịka ama polisi mara onye ọbụla. Like the kind of attitude the man ndị bụ ọnwa na-exhibit around the Ifeanyị. Na o eje EFCC o jechapụta kpọọ ya na phone, o jee kọtụma jee polisi o jechapụta kpọọ ya na phone. Ife a na-egosi ife a bụ na onwere ife ọ ga-eme. Mmadụ ga-eji ego were ego gị your own money sit down on it were na-ekosago okwu n'ụka na Nigeria. I'm telling you. Nọkọta na-ajụ what is really wrong with ndị ojii? Akwa n'ụwa ka ihe niile abịala. The reason why I want to onye dịka m pụta na m agwa ka ekwuba aka gị ọtọ maka na ezi afa ka ego na onye afụ ji enyi wee kwa ọnya ndị ma anụ ọya amata na agwọ nụrụ ibie ga-enwerịla ọdụ abụọ. Ihe emegidekwana gị n'ụwa azụ onye Igbo ịdị fraud ọya kind onye Igbo ibe gị ya atakọtakwa ya konkere ahụ ma mfụkwa gị. I'm telling you, be sincere. Ọ bụgo na onwe ka o si wee gbaju dọrọ kọwakwala onye afọ na ọtụ ife a na-agwa gị kene dịrị Verydarkman because ama m na onwere onye nọ n'ala Igbo anyị ga-solve this problem a Verydarkman solve. I don't think we have such person.